Akwụkwọ nke abụọ nke Samuel, isi nke 11. O ruo n'ọgbụgba afọ, na mgbe ndị eze na-apụ ibu agha, na Devid zigara Joab ya na ndị ohu ya na Izrel niile, ha wee bibie ụmụ Amọn chịgidekwa Raba n'agha. Ma Devid na-anọdụ na Jerusalem. O ruo na mgbe anyasị, na Devid siri n'ihe ndina ya bilie, jegharịa n'elu ụlọ eze. O wee si n'elu ụlọ ahụ hụ otu nwaanyị ka ọ na-asa ahụ, ma nwaanyị ahụ dị mma nke ukwuu n'ile anya. Devid wee jụọ ajụjụ banyere nwaanyị ahụ. Otu onye wee sị, "Nwaanyị a ọ bụghị Bethsheba, nwa nwaanyị Eliam, bụ onye nwunye Uriah onye Het?" Devid wee ziga ndị ohu kuru ya nwaanyị ahụ wee bịakwute ya, ya na ya wee dina. Ma nwaanyị ahụ si n'oruru ya na-edo onwe ya nsọ. O wee laghachi n'ụlọ ya. Nwaanyị ahụ wee tụrụ ime ozi egosi Devid, sị, "Mụ onwe m dị ime." Devid wee zigara Joab, sị, "Zitere m Uriah onye Het." Joab wee zigara Devid Uriah wee bịakwute ya. Devid wee jụọ ya ajụjụ banyere udo Joab, banyekwara udo ndị Izrel n'otu agha na-aga. Devid wee sị Uriah, "Rịda n'ụlọ gị, saa ụkwụ gị." Uriah wee si n'ụlọ eze pụọ. Onyinye nri eze nyere ya wee puso ya n'azụ. Ma Uriah dinara n'ọnụ ụzọ ụlọ eze n'etiti ndị ohu niile nke onye nwe ya. Ọ rịdakwaghị ruo ụlọ ya. Ha wee gosi Devid, sị, "Uriah arịdaghị ruo ụlọ ya." Devid wee sị Uriah, "Ọ bụ ndị ije ka gị onwe gị si bịa, gịnị mere ịrịdaghị ruo ụlọ gị?" Uriah wee sị Devid, "Igbe Chineke na Izrel na Juda na-anọdụ n'ụlọ ntu. Mụ onwe m, onye nwe m Joab, na ndị ohu ya na ndị ohu onye nwe m na-anọkwa n'ụlọ ikwu n'ọhịa. Ma mụ onwe m ga-aba n'ụlọ m iri ihe na ịṅụ ihe ọṅụṅụ, na isoro nwunye m dina, ndụ gị na ndụ mkpụrụ obi gị, ma ọ bụrụ na eme m ihe a." Devid wee sị Uriah, "Nọdụkwa n'ebe a taa. Echi ka m ga-ezilagakwa gị." Uriah wee nọdụ na Jerusalem ụbọchị ahụ na echi ya. Devid wee kpọọ ya, o wee rie ihe n'ihu ya, ṅụkwa ihe ọṅụṅụ. Devid wee mee ka ọ ṅụbiga mmanya oke. O wee pụọ n'anyasị idina ihe ndina ya n'etiti ndị ohu onye nwe ya, ma ọ rịdaghị ruo ụlọ ya. O ruo n'ụtụtụ, na Devid degara Joab akwụkwọ wee ziga ya site n'aka Uriah. O wee dee n'akwụkwọ ahụ sị, "Doonụ Uriah na ncherịta ihu agha ahụ nke siri ike karịa. Sinụ n'iso ya laa azụ, ka e wee tigbuo ya, o wee nwụọ." O ruo mgbe Joab na-eche obodo nche, na o tinyere Uriah n'ebe ọ maara na ndị ikom bụ dimkpa nọ. Ndị ikom obodo wee pụọ buso Joab agha. Ụfọdụ n'etiti ndị Izrel wee daa, bụ n'etiti ndị ohu Devid. Uriah onye Het nwụkwara. Joab wee ziga gosi Devid ihe niile e mere n'agha ahụ. O wee nye onye ozi iwu, sị, "Mgbe ị gwabiri eze okwu ụgha niile, ọ ga-eru ka ọ bụrụ na ọnụma nke eze ebibie, o wee sị gị, 'Gịnị mere unu jeruru obodo ahụ nso ibu agha? Unu amaghị na ha ga-esi na mgbidi gbaa ụta? Onye tigburu Abimelek nwa Jerubeshet? Nwaanyị esighị na mgbidi tọọ aka nkume n'isi ya, o wee nwụọ na Tibez? N'ihi gịnị ka unu jeru mgbidi nso?' Ị ga-asịkwa, 'Ohu gị bụ Uriah onye Het anwụọkwa.'" Onye ozi ahụ wee jee bata gosi Devid ihe nne Joab ji zie ya. Onye ozi ahụ wee sị Devid, "Ndị ikom ahụ dị ike imegide anyị, wee pụkwute anyị ruo ọhịa. Anyị wee gbugide ha agha ruo oghere ọnụ ụzọ ámá. Ndị ọgba ụta wee si na mgbidi na-agba ndị ohu gị ụta. Ụfọdụ ndị ohu eze wee nwụọ. Ohu gị bụ Uriah onye Het anwụọkwa." Devid wee sị onye ozi ahụ, "Otu a ka ị ga-asị Joab, ka ihe a ghara ịjọ njọ n'anya gị, n'ihi na mma agha na-eripịa otu onye dịka ọ na-eripịa onye ọzọ. Mee ka agha gị dị ike megide obodo ahụ, kwada ya, gị meekwa ka ọ dị ike." Nwunye Uriah wee nụ na Uriah bụ di ya nwụọ. O wee tinyere di ya aka n'obi. Iru uju ahụ wee gabiga. Devid wee ziga webata ya n'ụlọ ya. O wee ghọrọ ya nwunye, mụọra ya nwa. Ma ihe Devid mere jọrọ njọ n'anya Jehova.